ụmụnne m ndị Igbo ndewonu, asịkwa m nke onye shiri na zere. Ụmụnne m, anyị ga-eneba anya n'ihe gbasatara ntọala ezidi unu, maka ndị be anyị si na ikwu amara ọ bụ ibe ga-ezi ya. Ọtụtụ ezinụlọ nọ na nsogbu nke ukwuu n'ihi amarọ ntọala. Maka a na-ekwu ntọala n'ala Igbo, ọtụtụ ndị mmadụ ahụtacharọ ọnya bụ kedu ka eji esi wee gbawa onye ukwuwarụ. Nne na nna anyị ụfọdụ amadịghị ihe a na-akpọ ntọala ezinụlọ. Kedu ka ha ga-esi were mee ihe kụziere ụmụ ha ka ngwuru ha si wee bido. Onye ka ọ ga-abụ ịfụzi ụmụaka anyị tata ọtụtụ a na-eme ihe ezinụlọ ha na-asọ nsọ, ahapụzieni ike nyụrụ ahụrụ jekebe isi mkpọ. Kedu ka anyị ga-esi wee kwụọ mmiri a oge ọ dị n'oge ọkpa? Maka ndị be anyị si na-eme ngwa ngwa emela ha ọdachi. Nke mbụ bụ na dịka nwa nke amụtara na ngwuru, you needed to ask a question. Ị kwesịrị ị na-ajụ ese. You have to comfort your father ka o nwee ike ịkọwara gị ka ngwuru unu si wee bido, ka ọ kọwara gị ndị bi na ngwuru ahụ tupu ọ mụta gị, ka ọ kọdue gị anya. Ọ bụkwa na nna gị amaghị n'ọfụ, gaa n'agbata obi jụọ okenye onye tọkasịcharụnụ. Onye kwuo okenye, gaa na obodo. Ịbịa n'obodo a na nwere okenye nwere ike ịkọwara gị ihe ị kwesịrị ịma dịka nwoke. The worst mistake ị nwere ike ime n'ụwa dịka mmadụ na ọ bụrụ na ị mara ntọala ezinụlọ gị, the history of your family. Nya bụ ihe ga-eme nwoke 30. Maka na onye amaghị ebe mmiri si wee bido mara ya, ama mmekwa n'ebe ọ nọ wee mee gịnị ya akọ ya n'ahụ. Onye ajụjụ adịghị efu ụzọ. Tupu ime ihe maọbụ ihe ịmarọ ka o si wee bido, kaba arụ jụọ ajụjụ. Ọ ga-enyere ndụ gị aka dịka nwoke na-eto eto. Maka na ọ bụrụ na ịmụtakwa nwa gị ga-achọkwa ka ọ matakwa ntọala ezinụlọ gị. Ọrụ dịịrị nna na ngwuru ezinụlọ bụ ime gịnị? Ịkpọkọta ụmụ ya, kọwara fa ka ngwuru ha si wee bido, ka nnukwu nna mụtara nna nna ya ha si wee bido. Ihe kpatara ezinụlọ anyị nọ n'ọnọdụ dị otu a, etinye na-etinye, ewepụ na-ewepụ. Abịana ka ịbịa pentiwe okwu. Ọnwụ ọtụtụ ngwuru mejọrọ mmadụ, maka na ọtụtụ na-ata afụfụ as a result of ihe ha marọ, maọbụ ihe nna ma okwuchiere ya ụmụ ya. Gwa nwa gị nke bụ eziokwu, maka a lot is happening in our family. Nke ịbụọ dị n'ime ya, dịka nwa nke amụtara na ngwuru, mata amata na ịbịa na ngwuru ezinụlọ, ndị gboo nwere ihe ha ji wee hie ngwuru. Onye ka ọ ga-abụ ịbata n'ọtụtụ ngwuru, o nwere ngwuru anaghị anabata ọgwụ, ije gwọ ọgwụ bubata na ngwuru. O nwere ngwuru were onwe ha gụọ ọrụ mmụọ. O nwere ọtụtụ kwere nkwa dị iche iche, mana tata ikekwe ọ bụrụ na ha emejupụtara nkwa ha kwere. Ha kọwakwara ụmụ ha mụtara na ha kwere mmụọ dị otu a nkwa, chekwaba anyị
chekwakwa ngwuru anyị, chekwakwa ụmụ anyị ndị ga-abịa n'ọdịnihu. Onye ka ọ ga-abụ na ọ bụrụ na nna dike ebichaa na ngwuru, nwa ezinụlọ ohu abụọ ọchịchị, enwere ike oge nna ha nọ ndụ maọbụ nnukwu nna ha nọ ndụ, ihe na-agara ha ọfụma, ha na-eme ọfụma, eji ezi were amatụ, eji ezi ngwuru were etu ọnụ n'obodo. Ọ bụ ndị kpara ike, ọ bụ ndị kpara ericha ericha, ọ bụ ndị okwu ha na-adị eji abụ izu n'obodo. Mana ọ bụrụ na dike achọ dike afụlọ, ezinụlọ ha abụọ ọchịchị, ifuzi ụmụ ahụ amụtara ga-ebido tawa afụfụ, ewe na-ajụ kedu ebe mmiri si wee buo obi ụbọgụ na ngwuru ahụ. Weregodi anya neba anya n'obodo unu niile, ị ga-eso nkwenye na ihe m na-ekwu bụ eziokwu nke na-akụnyeghị mmiri. Maka na nna nọ na ngwuru ha akọwarụ nwa ya nekwe anaghị ama ama ọ bụ na ngagha ihe. Maka na ọsọ nna nwere ike ịkọwara nwa ya nke bụ eziokwu na-etinyeghị maọbụ na-eghe okwu. Ọ bụ na nna nara ike, ọgwụ ụmụ ya na ọ nara ike, ọgwụ ụmụ ya nekwo anaghị ama ama. Ihe dị otu a m tinyere ebe dị otu a maọbụ m jiri ebe dị otu a, ọ bụrụ na ha chọọ m afụrọ m nwa, ọ bụrụ na unu achọghị ka unu kọntinu ebe m kwụsịrị, na ihe unu ga-eme ka ọ wee dị mma. Ọtụtụ nne anaghị agwacha ụmụ ha nke bụ eziokwu. Onye ka ọ ga-abịa ịbata na ọtụtụ ngwuru, nne bụ eze, efu na ọtụtụ ihe na-eme. Anyị na-ekwu okwu, anyị anaghị etinye, anyị anaghị ewepụ. Maka na ihe anyị bịa bụ ka anyị mee gịnị? Ka anyị gwa gị nke bụ eziokwu. Nke ịtọ dị n'ime ya bụ na ọ bụrụ na a mụrụ gị na ngwuru and ọ bụrụ obi, itonite dịka nwa na-afụ obi nna gị ha maọbụ nnukwu nna ya nwa, kaba alụ jụọ ese, abụna ụbụ nna ya ụzọ mụta diọkpara, ka ị mata ka obi si wee dịrị. Ọ na-abụ nna afụ ọtụtụ ndị mmadụ ndị na-agba obi nna ha ọkụ maọbụ ọfọ dị n'obi, ana m achị ọchị